teta, Igbo teta, Igbo teta, Igbo teta, na chi efogo, Igbo teta, na chi efogo. Cha, Igbo mmanụ. Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. A sị na agha kara aka dị eri ngwụrọ. Ụka kparakpa bụ isi ka eji ekwe ya. Ndị ọhaneze ekwekọrịtago na a ga-ewepụta ụbọchị pụrụ iche nke a ga-eji nye ndị pụrụ iche ihe ntụrụ ugo nke ọhaneze. A ga-enye ndị bụ ọkasị ibe na mpaghara dị iche iche tụmadị onye isi ọchịchị nke Lagos bụ His Excellency Gọvanọ Babajide Sanwo-Olu. Enwere mkpebi inye Gọvanọ Sanwo-Olu ihe ntụrụ ugo nke a maka ezi mmasị na nkwado nke ọ na-enye ndị Igbo site n'ezigbo mmekọrịta nke ya na prezidenti ọhaneze bụ Chief Solomon Ogbonna Agwene Udochia. Gọvanọ Sanwo-Olu nwere ezi mmasị n'ebe ndị Igbo nọ. Ọbụna n'oge COVID, Gọvanọ Sanwo-Olu meghere ụzọ ọba nri bụ ihe ndị Igbo na Lagos ihe oriri dị iche iche. Ọ na-emekwa nke mgbe ọbụla nwere mmemme Sala na ndị na-eso ụzọ Kraịst. Gọvanọ Babajide Sanwo-Olu nke Lagos steeti emegokwa ka ndị eze Igbo bụrụ ndị na-enwe aṅụrị site n'ihe nrite na nkwado nke ọ na-enye ha. Ofu aka ahụ ka o si emekwara ndị ọhaneze, ụmụ nwanyị ndị na-etolite na ụfọdụ ndị ụwa na-atụ n'ọnụ bụ ndị Igbo. A ga-ejikwa mmemme nke a wee were nye akata mkpọntụrụ ugo nke pụrụ ezi iche wee nye otu nwaanyị nwoke bụ Chief Ifeanyi Chukwuma Ọdị Anyichuks. O mezuoro ọha nke mbụ n'ala Igbo na ụwa niile maka ọrụ ebere nke ọ na-alụ nke ọ na-enyere ndị ọhaneze na ndị Igbo niile. Ezi nwaafọ nke a bụ ezigbo onye nkwado nke ndị ọhaneze na Lagos. Ọ na-enyekwara ha aka n'ụzọ pụrụ iche na ihe niile nke na-akpa ha. Ya onwe ya bụ Anyichuks bụ onye a rọpụtara ka ọ bụrụ onye isi oche nke mmemme a. Ifeanyi Chukwuma ihe ga-asọgbu emo aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma ya o mezuru ọra ọ bụrụ ike n'isi onwe ya aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma ya Ifeanyi Chuks ọ bụrụ ego isi onwe ya o aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma ya achọba ezigbo mmadụ n'ala Igbo nna m isogburu ya aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma ya ọgbakwutu ụmụ ogbenye nna m isogburu ya o aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma ya oju na-eme ọgọ nna m dị anyị mma aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma ya ụmụ ọma ijeje mba ihe ga-asọgbu emo aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma ya Osote onye isi oche mmemme nke a bụ Chief Obinna Ihegbu Obi Kubana Ọkpata Ozuọra nke ndị Igbo na ụwa niile. Ya onwe ya bụ ezigbo onye nkwado nke ọhaneze na ụmụ Igbo niile bụ ndị ụwa na-atụ n'ọnụ. Obi Kubana nwa n'ide anyị mma o aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma ya Ọkpata Ozuọra n'ala Igbo nna m ide anyị mma aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma achọba ezigbo mmadụ n'ala Igbo nna m isogburu ya o aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma ya o mepụrụ m ogbenye obi n'isogburu ya o aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma ya ọnụ na-ekwuru ya utu niile nna m iso dị mma o aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo Ọkpata Ozuọra aya mma ya aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma ya aya mma ọgaranya nwere go ihu na asọgbugo mo aya mma ya Ezinne Honorable Richard Daniels bụ onye ndu nke ụmụ nwanyị ọhaneze n'ụwa niile. Ya onwe ya ga-abụ nne pụrụ iche nke mmemme a, ebe Ambassador George Obiọzọ bụ onye President General nke ọhaneze ga-abụ nna nke pụrụ iche nke mmemme a. Onye ndu na President ọhaneze Lagos steeti bụ Chief Solomon Ogbonna Agwene bụ onye mkpokọta nke mmemme a. Follow Solomon o, follow Solomon o, follow Solomon o, ihe niile wedịrị anyị mma
ọhaneze follow Solomon follow Solomon follow Solomon ka ihe niile wee dịrị anyị mma. Ịmakwa anyị soro Solomon ka anyị soro Solomon ụmụ Igbo soro Solomon ka ihe niile wee dịrị anyị mma. Ịmakwa soro Solomon ọ ga-edoziri anyị ọnọdụ ọ ga-eme ihe niile ọ dị mma. Ụmụ Igbo soro Solomon udochia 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 ka ihe niile wee dịrị anyị mma. Ihe o ji eso anya afọ ukwu bụ na ọ bụrụ na ọ nyụghị anyụ na ọ ga-agbọ agbọ. N'ezie Chief Solomon Ogbonna anyụa na-anyụa ma agbọkwa agbọ. Ọ bụ ya ka anyị ji eso ya. Chief Solomon egosigo onye o jiri bụrụ ọkasị akasị dịka onye ndu. O meghị ihe na-enweghị onye mebegoro n'ọha na eze. Tupu Chief Solomon abịa bụrụ onye ndu nke ọha na eze, ọha na eze anọọ na 12 na ụma over 20 years ma ya enweghị ụlọ ọgbakọ nke a na-akpọ sekretariat. Ma Chief Solomon Ogbonna Agụene n'ịbata ha nọ n'ọchịchị nyere ndị ọha na eze ụlọ ọgbakọ nke a na-akpọ sekretariat. Tupu Chief Solomon Ogbonna Agụene abata dịka onye ndu nke ọha na eze, e nwere ndị eze n'akụkụ niile na ụzọ niile na okporo ụzọ niile na Lagos steeti. O nweghị onye na-ekwu nke ibi ya na-anụ, ma Chief Solomon Ogbonna Agụene kpọkọtara ha niile ọnụ ma mere ha onye isi. Ha na-ekwu n'otu onu, na-anụ n'otu onu, na-alụkwa ọrụ n'otu onu. Kemgbe Chief Solomon Ogbonna Agụene ji bụrụ onye ndu na ọha na eze, biko ụmụ Igbo onwegokwa onye nụrụ na emechiri ahịa Ladipo, emechigokwa Aspanda, emechigo Balogu na Mandilas, emechigokwa ọnọdụ ahịa ndị Igbo nke dị na Yaba. Biko ndị Igbo emechigokwa ọdụ ahịa nke nọ n'Ọjọọ Alaba. Otu a ka ọ dị n'ọnọdụ ahịa ndị Igbo dị iche iche nke dị na mpaghara Lagos niile. O nwekwa ebe a na-emechi ọdụ ahịa maka na Chief Solomon Ogbonna Agụene na gọvanọ Babajide Sanwo-Olu nwere ezi mmekọrịta, ewee kwe ndị Igbo nkwa na onwe ihe ga-eme ka ha bụrụ ndị akpagburu akpagbu na Lagos ọzọ. Ọbụna ndị a nara ala ha n'ike. N'ezie Chief Solomon Ogbonna na gọvanọ Babajide Sanwo-Olu anapụtachagoro ha ala ha. Nke a bụ ihe ngosipụta mkpirikpi nke sitere na mmemme nke ndị Igbo emere na ama egwuregwu nke Police College nke a kpọrọ Outstanding Igbo Day. N'ezie a tụrụ ose ọjị okoro maka na mirikiti ndị mmadụ nke gbagwojuru onye ọbụla anya ebe ha si wee bịa. N'ezie udochia bụ Chief Solomon Ogbonna Agụene mere ihe dị oke egwu maka na ọ chara ndị mmadụ baa ebe si wee kpọta ndị oke ozu dị iche iche. Ọ bụ maka igwurube mmadụ ndị a bụ ndị ruru ebe niile onye kpatara na enweghị ike ime mmemme ntụrụ ugo nke ụbọchị a, ewee bugharịa ya ka ọ dịwazie n'ụbọchị nke a ga-agwepụta. Mmemme nke a ga-adị na mgbe na-adịghị anya. Gọvanọ Babajide Sanwo-Olu nke na-achị Lagos steeti ekwugokwa na ya onwe ya ga-akwado ndị Igbo wee mee ka ha wuo ụlọ nke ezumezu bụ nke a na-akwado iwu. Ụlọ a bụ nnukwu ụlọ nke ga-ebu steeti niile nke dị n'ala Igbo, bido n'Abia steeti, Anambra steeti, Enugu steeti, Ebonyi steeti, Imo steeti, Delta steeti na Rivers steeti. Ya mere ndị Igbo bikonu ka anyị niile jikọta obi ọnụ wee kwụnyere Chief Solomon Ogbonna Agụene wee na-enye ya ezi nkwado ka anyị onwe ya wee ike inyere anyị aka ya na gọvanọ Lagos steeti ka anyị nwee ike iwuchapụ ụlọ nke a. Enyekwuo ya chansị nwantịntị oge ihe niile ga-achawapụ. Enyekwuo ya chansị nwantịntị oge. Enyekwuo ya chansị nwantịntị oge ihe niile ga-achawapụ. Enyekwuo ya chansị nwantịntị oge. Enyekwuo ya chansị nwantịntị oge ihe niile ga-adị mma. Enyekwuo ya chansị nwantịntị oge.